Unu nwekwarechi ọnwa nnọ nwa nwa mba nnọ awụchasịala m eyi. Ụmụnne m, tupu m aga na okwu m, achọrọ m ka gị onye na-ele m anya leruo onwe gị anya, tụlee ụdịka ọnụ ị nwere. Iwu onye na-awụghị ịpịa mmadụ gị pịawa ya ugbo azụ, gị kwuo gị fechasịasị onye nwe ọsọ ihe ga-eme ya eme. Onye ị gwara gị gwa nga Chineke gbabewere, ị chọghị ịma otu onye ahụ ga-efe. Tupu gị gaa n'ihu, enwekwara onye ị ga-agwa, ọ gaghị adịcha izi. Ị wụrụ onye ọnụ ya dị otu a, biko buru ụzọ lee ka ị mara ihe mkpụrụ obi gị na-akọ, ka ị mara elekere mkpụrụ obi gị na-akọ, n'ihi na mkpụrụ obi mmadụ niile wee elekere. Elekere ka ndị bekee na-akpọ high BP. Mara ihe level gị nọ, mara ihe mkpụrụ obi gị nyere dara. N'ihi na enwe onye ị ga-apịa ya wụrụ ọrụ ka ọrụ ya pịagwara gị nweta onwe gị n'ụlọ ọgwụ. Ka m gbara m igbu oge ọnụ, anụ m otu nwanne anyị nwaanyị akpọ m na fon sị m nwaanyị mba nọ m za ya sị m weredela akụkọ na gbotowara ya ụmụnne na unu ledela akụkọ na ọ bụrụ na ya mejọrọ na unu taa ya ụta. Ya gaa n'ihu sị m na few years ago na enwere nwata nwokorobịa ya na ya abụọ mega ihe, na nwata nwokorobịa ahụ na ji ya na ya laikiri ya, gosi ya na beyond every other thing, irrespective of anything, regardless na ya laikiri ya. Nwa mba nnọ m za na enwere ote chi eshiri ka ya, na chi ekere na ụdị na ụkwụ ya abụọ dị slim, na ụkwụ ya abụọ dị slim, na throughout ya na-eto site na nwa ruo na agbọbịa, na ọnụ a na-akụ ya wụ nkwụ nza, na ihe na-akpụ ya nkwụ ntịrịntị. Onye gị kụ ya ọnụ nkwụ ya, ihe ya dị used to. Onye ma onye etugere ma onye na-etugere aga egwe ya ka kpee nkwụ nza, na ọwụ something ya dị used to. Mgbe ya bịara bịa jam nwata nwokorobịa ya na ya abụọ masị ya, ha masị ọnwa ha, ya like ya, propose marriage ya kwere. Ọ sị ya ka ya ga-eji ya ụmụnne n'ihi na papa ya nwụọna, ka ya ga-eji ya adanne na mma ya nọ village. Ụmụ nwoke abụọ ya etoro ha nọ ha pọlọji bekee, ka ya ga-eji ya mma ya na adanne ya ha alụọla di, mụọ ụmụ atọ ya ha nwụọ, ya lọtazie n'ụlọ nne na nna ya na-alụgachi. Ọ ihe di ya gwara ya, ọ ihe ke nwoke na ugbo nne gwara ya, adanne ya lọtasịa na-alụgachi, ọ wụta oshi nọrọzie n'ụlọ ya na mama ya nọ na village. Ka ya jikere, ke nwoke asị no, na ya agaghị eyiri trouser, na ya yikwele gown ọ ihe ya ga-mkpirishi ihe ọbụla ga-eji nwe some parts of her body, ya yiri ha free trouser. Ya gwa ya sakwa ahụ mama ya ka a na-aga ịhụ ya, sị ya na-alike ị surprise mmadụ, ikekwe mmadụ ahụ efiliwe na ya ahụ okele ya anaghị ekwe, na ya na-alike iji onwe nke ga-adị ga-adị, nke na-agaghị agaghị adị, na ya ga-ekweta n'ihi anything na otechi eshiri ke na ya ga-eyi ihe ya ga-eyi ahụ ọkwụ ya na onye ahụ ches na ọgwụkwụ na ọwọ mgbidide ya na ya abụọ matara kwa onye yi mkpirishi akwa ya, si ya yes. Ọgwọbe si ya ga-eyirikwe ntra ya, sị mba na no na ọ hapụ ya ote ya, na ọ otu eshi yiri mkpirishi gaa nọ ntara soro ya lawa. Ka ha laruru na village, nwa nke nwoke mee ya introduce, kọwa onye awụ na ihe mission ya, intention ya bịa nọ. Mama ke nwoke lee ya eledele dị woman anya n'anya, otu o shi lee ya anya na smile ga ya ekpudo ihu na alachiwa dị woman abịasị ya bịa gụrụ ya bịa gụrụ ya. Ọgwa ya sọ ọ ga-ebi na the fact na o yiriri nnọọ nwa iru nnọọ nwa mkpirishi, ahụ ya ahụ otu ọ dị otechi ekiri ke ya, na obi lori na efili hụ na o nwere muchu n'ime, na o nwere nwa obi basa, na ọwụ ihe ụwa wetara ka a na-ewe, na ọwụ dị mmadụ na enweghị ejiri mma ya bido kọwa wọdịrị mmadụ ya wa, and always exactly otu ya dị, na ejighị ụwa aka ike, enweghị ihe na-emuvu ya, ga-esa atọ ịsa acha. Mma ya gwawa di gwawa nwa ya nwoke sakwa laikiri nwa ya, sị ya si mma ya gwa ya sị ya laikipere. Adanne ke nwoke eshi nnọọ n'oche ngọ nọrọ bilie jụwa mmesi ishi anya ọcha okpiri ya elewesị n'okwele ote nwata nwaanyị ka ishi agwa mma ya ụdịka okwu, jụwa mmesi ishi okpiri ọ na-ahụ ụzọ na ọsụ nkwụ nza nọ ntara ọkpa ka anọ mere nkwụ nza, mere egwugwu ụkwụ zamzam. Ọ sị na ọ wee bee ka ọ na-abịa, na ọ na ishi kpuru nwa ya nwoke ishi okpu pụọ na-eke,
na ọhụkpụrụkwụ nwatakịrị ekwugo okwe na ụkwụ na o yiri azịza egwu ya chonchoko wụrụ ka ihe mkpara osisi na-eji aka ya gba na o jikwa anya ya o bido kparịwa mma ya na mma ya na-ahụ ụzọ n'isi anya ọcha kpuru ihe mma ya gwa ya si ekwurukwenụ n'ere na okwu gbuola onwe mma ya si okwu gbuola onwe te ka mma gwaga ya na okwu gbuola onwe na ekwu ekwere ya lee ote mkpụrụ obi onye ọ na-agwa ga-adị na chi ekere ya arụ ma woo nọ chi ahụ zutere amazute ha na-amazute na mma na-ajụ zute na njọ ọwụ gịnị ekwuru nụ n'ere ihe ihe mma ya gwaga ọsịa biko gojiri gawa baga n'ime mụlọ ya elega ihe ka ahụ ogwu ya ike nwa ya nwoke agwa mmesi ebe mme ọ nabatara na ihe a na-eme hụjiele na ọ weta eshikpụrụ ndị obodo bịa lụọ ya lụwakwa ya lụcha ya na di ya ebiri ya ma otu nwoke ma nwoke abụọ na nwa ya dị 8 months mgbe ihe bidoro shiwere dị ike ọrụ ka onye nụrụ nkwa ihe adịghị ụtọ ọ na-adị iri nri ọnụ wụọ ịkwụ ụgwọ ụlọ ada na nso and landlord ha isi adọtụcha ya mma ya na ego na mma ya na di ya bịa kpawa ya gwa di esi kama ọ ga-echewe na-amagharị mara gba nga ọ na-etu ego ugbo ga-dakaga na temptation na ihe ga-eme na ụmụ property ndị anụ nga enwe ka eru n'orere na o ree ya were gaga chọọ self-con somewhere ka ya kpọrọ ụmụaka na lawa village ka ọ mara na ọ wụ isi naanị ya chukwu nna mebere aka shie ike ha lụghachita di ya siri ili ya si di ya gụrụ ya na ya bụ akpacha discuss ọ ya ebido resha ụmụ property ma friji ma ihe ndị ọ zụtara mgbe ọ zụrụ oke ego mgbe ego na retekwana ya ọkpụrụkpa ego retejuo ha rete ha ego ga-ezuru ịzụrụ self-con zụrụ smaller phone and ihe niile were baiga mgbe di ya chọtara ụlọ ọnụrụ nga chukwu emebere obere ego na ya n'aka were cheta moto ya na ya abụọ na ụmụaka alọta village na otu esi lọta village ka ya lụrutere the day ha lụtara the road the next day di ya manye na moto laghachi back ya jụwa nne di ya ya bịa hụ na nne di ya kwa oyi ruru unyi o ruru unyi too much ote nne di sef shi eshi gị ahụ ma kewa akwa ya ahụ nweta fat ọ dịdị ha ote agadi nwaanyị kwesịrị ịdị agadi nwaanyị na-eleji anya kwesịrị ịdị ma onye ya na-ada ya nwaanyị bi ya jụọ ya si mmanya sị na akwa ke na ọnwa na o ruru unyi n'ọnwa akwa ọzọ nọ nga arụ ọchọ ga mara nne di ya gwawa sị nwa akwa ya niile ote ka ha gbagotachara na ejikwana ha aka ya eji asa na ya nwahala nwa fuo akwa ugbo na isi ngwe aka ya kwapụ na ka eshi mbụ ya sara ya gara nwụ ekwekwe aha gịrị igbu ya n'abalị na ya sị ya nwanne ya otu na agadi nwaanyị onye leghe ekpere ya ewute ya banye n'ime ụlọ chukwu emebere ụmụ ya arahụ na ya eme nri nye ahụ eri jucha afọ rahụ ya banye n'ime ụlọ nne di ya buga akwa niile n'ebe ma bedspread ya bupụta fom ya eji tụpụta ya n'anwụ buruchicha akwa niile nọ nga banye ya na bezin bido sawa ya ọ ya ka ada nne di ya nọ ntara banyere n'ime ụlọ ga-ebushikwu oke akwa ala elu ka anọ ọ bịa wega n'elu nga anọ akwa nne di ya nọ ọ wega ọda wokpom akwa ala elu ka ya si ya ntị mba o na ka emere ihe nọ one after the other na ọkwa nwere ya eji ụmụaka ga-need attention ya na chukwu mere ebere ha ehi gị ọrụ ya sị ka e were ohere nsapụta ka mma na ọ bụkwa oke n'ime ụlọ echi ha rahụ ha ya sasha ya ga-anọ na-esa akwa na ugboene ha etetejuo ọ gwawa ya sị ebe ya saa na akwa mma ya mkpụrụ ole na ole na ya saa ahụkwanụ ka ihe mkpụrụ ole na ole a na-ebukpo maka mma ya maka ya echi ya ebido sa ya sị mma ọgwụghị ụtọ ahụ ka a na-eche eme ihe a chọrọ ịsa achị na akwa nne di ya na ọ bụkpo oke n'ime ụlọ na echi ka efesi ka ịsacha ya na-ala ka ịsafụ akwa bukpo n'ime ụlọ ya buru akwa nọ ifuliwe na ya ga-asachali ya mana wit ka ya nọ na ya ga-asachali ya ọgwa ya sị na ọ gharakwa ịsa akwa ahụ ka ọ hụ ihe ntị ewu eji ya eme ya ele ya sị n'ụkwa elekwere mgbe ka e bidoro na ọ ga-akọ na ya ihe ka ọ gịnị ya ma ihe ọ bụrụ ihe ọwụ ihe o minere banye ntị ewu na ihe eji ntị ewu eme ya agba ya nkịtị okwucha datin pụọ ya tọta akwa nne di ya niile sachaa ya hochiara ya ka hipụ ya dewe gwe nọs long as ọwụ ya nwa na-asa ya na ọ gaghị afọ ọsị ya ọgwụgwa na-agwa ya mgbe ya ga-asa ya wụhụ medi ya gbara ya hipụ edowe dị ihe ihe e kwuru n'ime obi ọ ya ka ọ garara lo hụ na akwa nne di ya niile agbasala ya ma bedspread ma gịnị ya were ihe a sponge ga saa ime ụlọ hichashia ma ọbụọ rum ma nne di ya sachashia ma bọket na oji anyụ mma mmiri ọkọta aga wụfuo ya anọdụ asada ime mmiri ma ịba nga na-eshi ya hichashia everything saa ihe niile ebe niile na-eke ya baga n'ime akpa chịtawa otu gan ya nwere yige nne di ya so yiri kele
yipụtakwa nwoke ahụ oyi ya sachakwa ihe niile ebe niile dị neat. Na ada nne di ya gbachiri na room ya were key gawa ya were akwa dowere ya na pavement si na echi ya bido ke side ke ọ ya ka ọ gara na lo gwawa ya na ihe ya ekwuchakwara otu mkpụrụ akwa ya sapụrụ ya ya gwa ya santi na ole ihe o ji like ya ka ya na ya bụ na-eso okwu na ya batara nga wit ezi obi and ya chọrọ ya na-respect ya na ele ihe ọ na-eji mgbe niile ịkọ ya ọnụ na ịgwa ya okwu ọjọọ na-eji atọ ya ụtọ. Ọ gwawa ya si emechi ọnụ ihe na-eyiri ụkpa ka nwanza na-enwe ihe ya kore na-awụghị ihe mere nọ na o lekwara onwe ya anya n'ụkwụ ọhụkwọte briz chi ebughị ọ na-egwu okwu ya chonchom ọ na-agwa ya sọ ọ mana na briz na-eburu ya eburu o bute ihe kwa akwa bige ọ ka ya sawanye ya ka briz buru ya na ime ya ma akwa ya ọ wụọ oji ego ọzọ akwa ahụ ọ gwawa ya sị na ya ochie oyi nụkwa o na ya ma na briz nwere ike iburu chagbe ya bịa hụ na ike na ọka dị ya gwa ya nkịtị. O ruo the next day ọ jụwa ya sị akwa ya ọkwanụ ya gụwa asa ya gwa ya sị na o mebeghị obiọma o mee ya obiọma gwa ya okwu naba hụ ya na ya nwunye nwanne ya mụrụ na nwanne nwoke ụmụ abụọ na-enwekwana ha ụkwụ nza na ụmụ ya mụrụ nwanne nwoke na ụkwụ ha juchiri eju ka nwanne nwoke ya na ha na ụmụ nwanne nwoke yiri ya onwe ụkwụ ya juru eju na ọ hụtabeghị na ya nwunye nwanne nwoke na o mee ya obiọma na ya ga-eme ya obiọma ya ga-asachiri akwa hichara ya ime ọ gwawasị ihe ka ihe ọkọ ga na-ahụ ihe na-enwe ike ime obiọma na ụdị gịnịkwanụ na ọma hụ na ọ ya nwetara di ya o bido baba ya nụrụ nga apụwa. O ruo one Saturday ya sị mba ya elewe nwaanyị na ya baiga n'ime mgbule hụ na taa ka o shi na-eji pupute n'ime ụlọ that day o hipụrụ ya one corner ya ga-eburu ju ohe ha saa achịcha ha niile gbasa common thank you o meghị ọ gwa ya sị ya pịakwa akwa ndị ahụ pịa ha ọfụma ndị ke blouse ndị ke top ya edenweghị iche ndị ke blouse ya pịa ha iche ndị ke gown ya pịa ha iche ya sị o common thank you mee ọ sịkwana ihe gbalịala ya pịacha ya ga-edenwere n'ime mụlọ ọ jụwa ya sị na what of imuli ote ya ọma ọbụrụ ka nne di ya na ọma na ka ya hụ na a ga-ama ọbụ ya ga-ama ọbụkwa imuli ahụ mejijore imuli thank you gbawara isi nwaanyị eme ya gba ya nkịtị ya gaa na mgbala ha ebe nne di ya na-akwa mgbala ya bụchacha ya bido koo ya majuo ya obere n'ihi na ya chọrọ ịkụ ụgụ ebe ahụ ya laikiri vegetable kọọ ya ụgụ ọ gwawa ya sị ihe lodoro n'ụlọ bụ ike ọwụ ọrụ ugbo ya gwawa ya sị na ihe ya nọ n'ụlọ die na ọwụhụ onye ndị ọrụ ugbo ọwụhụ ọrụ ọjọọ na ya nọ n'ụlọ die na ihe aka ruru ya eme ya wụhụ ya na-alaiki n'ofu ebe ọ gwawa ya sị ya kogo ya ọnụ na ya nụhụ n'ụlọ dike lee ihe eji ya ajụjụ ya jụrụ okwu onye nọ n'ụlọ die na onye na n'ụlọ die ya sị ya ntị biko na ike adịghị ya nọrọ nga bagaga eshiweri ọ wụrụ ịnụ ntara ka ya nọ na-eshiga ofe ya eshikwasara n'ọkụ this woman agara bịa tụtụrụ ofe na shere gịnị na-eji tụpụ ya na ya na-ekwu ya kwọpụ n'ọkụrụ ya ọnụ ya ka na-ekwu ya ọma ọchụ pụwa bịara ishiri na ya ọmana ya wada mberejin ọ tụtụrụ ofe na ntara wụfu ya ha ewute otu obi si ya ga-atụnwere ya na ya abụọ ka ya hụdịrị ihe ọ ga-eji ụkwụ ịgbangide ya ha eme ka ya na ya abụọ buru ya sị mba ya kpọọ di ya na fon di ya gwawasị ya complain karịala by then di ya enwetawela ego o shikwala na one room pụọ brizie na 2 bedroom flat na obi ọfụma na DSF azụọla moto ya na-agwa di ya na ele mgbe ọ ga-abịa kporo ha ka ha ga-etigo ụmụaka na ezigbo skuul na DS na enweghị ebe ezigbo skuul na-anọ na enyekwere nsogbu na di ya gbakuliwele oteleola asị onye kpatarala ego kpatara na mgbe ya kpọrọ di ya na fon gwawa ihe nwanne ya nwaanyị mere ọ gwawa ya sị na ofe ahụ nwanne ya nwaanyị wụfuru akwawa ego ya esendịrị ka o ji shi esen na ọ ga-ahụ na ego ahụ fụrụ na ọgwa ka esendị ọzọ na ike ọ ka adịghị ya na ya gba nkịtị ka ahụ na-aga emeviri ya kpọkwa di ya na-enwetacha ada nne di ya gwagwa ya na ya nọrọ nga prepare mind ya inweta nwunye nwaanyị ịnabata nwunye di ya na di ya na nwaanyị ọzọ bi eyonga girl ụkwụ ya juru eju n'ala nwa ọma enweghị ọ na-agwafe asụ nsogbu anọ ebe ya na-ahụbekwana di ya ka o mere di ya gwabekwana na enwere nwaanyị ya na-ebi until neighbor ha akpọọ ya na ya na di ya na-ese okwu ya sị mba na onye ọkwana onye ka ya na di ya gbara uniform nwa agbọghọ obiọma very young girl na ya efe na akwa ya eche na ihe ọ na-eshiri ihe klasị ya na ekwuru sị na ya lara village ka ya ghọtata onwe ya ka so ka di ya na ya lawara village ka di ya nwee ike ghọtata onwe ya na ọla village ga-anọrọ di ya lụọ nwa ya ọzọ kwa na onwe ihe ọ chọrọ ịgwa ya na-agwa na enwere this lady ya na-ahụzi ya na di ya very young girl pretty girl ugbu a na ya edeghe na agbara uniform and taa wụ Sunday yes really yes asụ biko na o setụ ya picture o see ha picture send ore the lady so okay ya ga-ese ha picture nga ha elege ka ya mee ka ya ma ihe ka ya meghe ekoro mana otu ga-eshi capture ha na otu this lady she capture ha send ere ka o sendere ya na di ekwu ya jụwa di eso ya na nwaanyị bi na Lagos
na ị na nwaanyị bi because ya lowara ka ọ dịrị ya izi. Chukwu nna-aza ya ekpere, ọ ga-kpere ozie nwaanyị ọzọ ya na-ebiri, hapụzie ụmụ ya Adanne na-agbafuri ha were ha mere ihe dị mma. Di ya gwa si egewe na ashịrị ya, wụsị ya wụ ha ashịrị. Ya nọrọ nga na sendịara ya picture ntara si elekwe the lady na ya eji more pictures na onye sendịgara ya wụ somebody na-ebelieve na ọ ga-eme ihe, ọ ga-ekpe ya agwa ọjọọ, na ọhịa onye ahụ ji sendịara all these things ka ya mara ihe ya na-eme. So na ihe a na ọwa eziokwu. Di ya and so what na ọwụhụ ụmụ nwoke ibe ejicha ụmụ nwaanyị abụọ atọ gị na-eme ebe ya ga-enwe na ashịrị na ọwụ ya nsogbu anọ na ọwụ ya. Ihe ahụ egwute ya lọta bege ya bata n'ime ụlọ bege Adanne di ya si ebe ọba akwa na ugbu a na ọwa ọkọtụ nakwa ya challenge gị na ugbu a na ọwa ọkọtụ ya elega ike agwụ ya. Ọ ya ka nwa ya nwaanyị gara n'akụkụ ebe na ya kwara mgbala, n'akụkụ ọrụ ebe ya kwara mgbala ya kụrụ ihe tijuo ihe ga toilet n'akụkụ ọwụ n'ime ọrụ, n'akụkụ before banye ime ọrụ. Adanne di ya aka shiri nwa anọ ntara were mkpeshi, o were nkwanye mkpeshi ya na nwatakịrị ha were mkpeshi ka akwụkwọ nwa ya na-apịa n'ụkwụ, na-agbanyekwa nga ụkwụ nkwụ n'ugbo ha na ya mana mgbe ọ na-ewetala ka eti ezigbo ụkwụ ya zaa ka ke nne ọ na-apịa nwa ya na-eti ya gakwuru esanti na ahịakwana obere nwa na ọwụrụ toilet ya ya ebu ya. Ọ jụwa esi o na ya dị awe na nwa ya na-abịa anyụshi ebe ọ na-abịa akpọ ọgwụ o ji eshiri ya na-eri na ya ga-eri ha n'ọnụ, ya obido pịawa ha nwa anụ pịachiwebe ya ike ya ga wee ba ya n'aka na zobite nwe. So gịnị wụdị ihe wụdị problem ya, ọ gịnị wụ ihe wụ ọ gwawa ya si na ihe problem ya wụ na ya ma ụmụ ọkpọ nzana ya ejiri gwawazie si na yes na ya aka ya mma na ya mụrụ n'ụkwụ nza ha dị ndụ, na ya onwe gakwara nọ ga-amụgbuchie ndị ka ụmụ ya ụta ka o ji otele pagbuachicha okpokirishi ụmụ ya ụta ka okwu okpokirishi ụmụ ya na-ekwu ekpo n'otele ya ga ebe ọlụrụ dị pagbu mụgbuo ụmụ atọ na ọmụ ha nwụọ na ụmụ ya na nwa ya n'otele na akwụrụ ya n'otele kubishia emelu mala m na o ji ha anya ahụ ụmụaka na ugbu a ka ya ma ihe mere na o ji mụgbuchie ndị ka na onye mụgbuchiri ka ya pagbuchie ha were otele pagbuchicha ụmụ ya. O isi nwa pụtaghala mgbe ka ọ ga-echeta na ọ ga-emechi ụkwụ ya pagide ụkwụ ya a na-akụ ya ya apachide ụkwụ ya tụrụ ya pagbu ụmụ ya kubizie ntụrụ ya bịa mụpụtazi ozu nwa na ya aka ya mma. Ọ sị dị woman asịlọ mbụ daa n'ala na-agba shaka eti tigidezie emechi ọnụ kwugheghe okwu. Nne di etiwe sị ọ gịnị wee nwụọ na ka ọnwụnụ akwa ya na-agwa nwa ya nwaanyị nọ ọnụ ọjọọ ya jụọ nne di ya jụọ sị nne ihe ka ikwekwana onye ka ụra ya sị m ya hapụ ya biko na nwa onye kere sọ naanị ya ji ọnụ na onye ọbụla Chineke nyere onye ọbụla ọnụ na o tele nakwa na ahụ ihe nwa ya nwaanyị na-eme nga. Nne di ya tọ nọ ha gwawa nwa ya nwaanyị sọ ọgwụkwanụ gịnị ihe ke o metọgọ ngara nne di ya pụọ ga kpọwa ụmụ okorobịa ha nọrọ ga-abịa lee ya sọ dịkwa unconscious na something ka arọsha hospital ta ga-echiburu ya gawa ụlọ ọgwụ garute ebe a 3 hours later ya etete n'ụlọ ọgwụ nọrọ ebe ehibi anya mmiri na n'ụlọ ọgwụ ka ọ na-okpo nwanne nwoke na fon na-agwa na nwunye ekori ọnụ nwa na ya mụgbuchiri ụmụ ya na ya chọrọ ịma ma ya nwa gwara nwunye ka ọwụ onye gwara nwunye na ya mụgbuchiri ụmụ ya na ihe ya ọwụ di ya gwawa sọ ihe nwa nwunye kwuru ya sị ya adọ nwere ka ya kpee na ya nọ n'ụlọ ọgwụ ugbo. Di ya mere fon kpowa ya na fon ya gwa di ya sị na nwaanyị ibe ya agaghị anọ n'ihu ya na enweghị onye kwesịrị ịnọ n'ihu nwaanyị egbu nwa ya ilu. Na ọ gịnị ka eji egbudo nwa ya bikọs ọ nyụrụ shi ya ga-ebu ya sị ya ga-ebuchi ọ wụ obere nwa shi obere nwa nyụrụ n'ụlọ nna ya na ọwụhụ nwa gara aga zụrụ azụ na ọwụhụ nwa ọgwụdo nwa zụrụ azụ ọ mmadụ ka ọ bụ na ya wawu nne kwetere na ya ga-ebuchi shiwochi nwa ya o kweghị nwa ya nyụchapụchi otele ntụ ya ọ gbachabe ọ gashere were mkpashi na ya hụ ụkwụ nwatakịrị a na-ekwu ekwe na ada ya nwaanyị na ọ ga-ama ihe ya na-ekwu. Di ya and so what na ya ga-egbu ikpere na-arịọ wa Adanne ma ọ na ọgwụghị ya marriage a na ọgwụla ya sị oke na ke ọnwụ ihe ego megachara na ọ kpatala na ego marriage agwụla nsogbu anụ na ọhịa awụghị a na-anọ na Lagos kwu na ọ ga-alọta n'ụlọ ka ekwuo ya. Ọ ya ka Adanne di ya nụtara lụrụ that day lụrụ tegaga ripọtụ ya n'aka ụmụ nwaanyị meeting ụmụ nwaanyị akpọ meeting ya ko so from the very first day emere introduce to nne die Adanne die nụ dị elekwekwe ihe ọ gwara ya kemgbe ahụ kọpụtabeghị ọnụ ghara na ya emechaa na mụọra nwanne ya nwoke otu nwoke otu nwaanyị ụkwa na ụmụ ya lekwe ụmụaka yichakwara ya nwa na ike okwu still o mekwa na-agwa ha bifo ha na-erule 8 years na ha ga-azụ ụkwụ ka nne ha mgbe niile ọhịa na-akọ ụmụ ya nwe ụkwụ ntịrịntị mgbe niile na-akpa ha ụkwụ asha mgbe niile ọkpa ha nwe ụkwụ nza na ọhịa ọ na-akụ ya na-akụ ụmụ ya na ha enwegbekwana echi ya
ya nwara anwa saa ya okwu ọ return okwu ndị ahụ na-agwa ya ọkwa ya ekwucha ya elu asụ na ya na-asara ya akwa thank you ọ naghị eme ya na-azara ya ụlọ thank you ọ naghị eme mmiri ya ga-agba nri ya ga-eshi nna anụ ọrụ ya wee iko ya ọnụ ụmụ nwaanyị ajụwa ya sị ya biko na enweneshi wepụtara ọnụ call this lady ọnụ ihe a nwa akụghị ebe a na enweneshi ya sị na ọwa iwe na ọwa iwe na onye toro di ya toye na ya nwere right iko ya ọnụ ọ bara ya mba ọwụ ihe ka kpata na ọ ga-eji ko ya ọnụ ọnwa ụmụ ya atọ nwụrụ o were ko ya ọnụ the woman asị madam nne na onwe ihe ajụga na ihe eji ete egigo okwu a na because of ọnwa ya ama amụ and ọnụhụ na be di ọwụ na ọ nọ n'ụlọ di ya na ọwụ ga na ya ga-eripọtụrụ ndị omi ama amụ ha ga-ekpewe mana ebe o wepụtara ha n'okwu na ha wawa ụmụ nwaanyị alụ alụ na ha ga-ekpe okwu nụ without any bias na nwere mgbe o wepụtara ọnụ body shame nwunye nwanne ya nwoke ma o fozikwa ụmụ amụrụ ya si yes na nwe ihe ọjọọ na enwe nye n'ime ha gasị na okobe nwunye nwanne ya nwoke ọnụ n'ụdị ya na ọwa ọkwa na nwa ya toro eto ya nwere right ahụ ha si ya madam onwe right ahụ n'ebe ị na-akụ nwa na ihe o ji na-awa ụmụ abụọ ihe awa na ịkọgidere the very first day according to her emere introduce ịkọgide ya ama ụmụ abụọ ọ bụrụ na o shi ote na-agwagwara ṅụ mma ekpekọtagwe n'ikpe ihe ọ pụtara bụ kemgbe ikowara ya ọnụnụ ihe ahụ dị only one time o kogwara ṅụ gị fili otu ọ na ya nwa na-efili mgbe niile ịkọrọ ya ọnụ a ọkwa ya ka eji banye gị ikpe na ya bụ ihe kpọtara ha ebe a na onye ọbụla kọrọ ọnụ ga-akọgwara na onye ahụ akọgwara ha lu asa pụta na ọma ihe ọ ga-akọ nwatakịrị sọpụrụ gị sọpụrụ nwa ihe a na ọ nwunye nwanne nwoke ọ mụrụ nwa ọ sị ya na-asachiri ha akwa sara ha akwa ka ọ na-asara ha akwa ịkantahụ that one na ya na-emejiri nwe mgbulo ịkantahụ ya na ya na-eshi nri unu na-eri ịkantahụ ya na ya na-agba mmiri that means ọ na-respect ya na-emere take care of nne di na-ele asọpụkwara ọ gịnị ga-ebutezi na-akpa ya nwụkwọ nza ọwụ gị kere ya anti why n'ọkwana nwa ya ma mụ na ụmụ okwu ndị ọha nwa na-ahandụl ya na-ele ihe o ji wurizi ya nwa ga-ekwu okwu mgbe ọ lụrụ di ọ nọ na be di ya na di ya na-enwe bụ okwu na ọ na-ahụ ụmụ kisis ọ na-eso ndị omiọma mụ na-aga mitin na o were okwu ewepụrụ ụmụnne na-asị ndị omiọma m kpoo ha na-abata n'okwu ọkwọmọta ndị omiọma m na-eshi eme mana ha agaghị eme ka ha na ndị ka ahụ okwu ha na-ekwu okwukwu mana ha ga-eme ya triti dịka ụmụ nwaanyị alụbatara n'obodo na ntị na o meteghị ya na ya kpọrọ nwunye nwanne nwoke na ha lawa na a gara eri iwu ma ọ bụrụ na ọwụ nwaanyị alụ alụ otu alụrụ ha nwa mana bikos na nwaanyị ama amụ na ha ga-enye nsọpụrụ ahụ na ha agaghị eri iwu mana enweghị okwu oju ihe okwu o jupụta ebe a ọ na-eme ihere ọ dịghị mma ihe a na-akọ nwunye nwanne nwa ọkụ mgbe ọnụ mgbe niile akpa enwe ụkwụ nza abọdị shem ya enweghị ihe ọjọọ mere mgbe niile ga-akụ ya ọnụ ikorokwa ụmụ nwanne ṅụ ọbara ṅụ ọ dị njọ igbefere ebe a ka esoro ṅụ kowe ya ọnụ ka esoro ṅụ gbuo ya enweghị ihe ọjọọ mere na ikoro ya kogwara gị ọ ya ka a gbasara mitin ha asa alụ ha elowe di ya gara lo na ihe achọghị ịma ihe ụmụ nwaanyị obodo kọrọ na ihe wụ verdict ya na-enye na ya na-akọnkludu instruction ya na-enye ya na otu n'ugbo ya na-ele na ogbu ikpere na ụkwụ adanne rịọ ya nsọ rịọ ya mgbaghara ya si agaghị eme na ya eme ya nwụọ di ya sị ngwa ebe buru akpa ya lakwuru ụmụnne ka a gwa ụmụnne otu esi kparị adanne na otu esi kụọ adanne ọnụ ọjọọ na mgbe ọbụla ya dị redi ịlọta bịa rịọ adanne na ya rịọcha ya ebido ya jụọ di na ọ na-esteki this situation na marriage ha di ya si yes ya jụọ di sọ ihe ọ chọrọ ya sị ihe o kwuru ya sị na ya nụrụ ga-buo akpa ya na otere ya na-akọrọ m ihe n'ugbo na ya nọ na ụmụnna ya na nwanne ya nwoke enyere ya ezigbo ego si ya chọọ biznes ya ga-eme na ya nọ na ya rịọrọ adanne di ya na ya disono ya na ya bụ aga awụ hakwa nwanne again na ya chọrọ ịma ihe di ya ga-eme and ihe ya nwere ihe ya ga-anọ wee kpọọ ha bịa nara ihe ha kwụrụ n'isi nwunye ụkwanụ nwanne ya nwaanyị nọ naanị 3 months na ya ga-anụ from them after 3 months na ya ga-akpọ ha bịa were ihe ha kwụrụ n'isi nwanne na ya nwa single handedly ga-azụ ụmụ nwanne ya nwaanyị sendịkwa ha ala bekee if need be na ya nwa single handedly ga-akwụnwa nwanne ya n'ụdị na nwaanyị mba nnọmza na nne di ebekatala nne di na-arịọ esi ebiko na ya ngwana ya ihe ọ bụrụ ihe a ga-eme na ka olu achịta na agụrụ na-egbu ya na kewo olejigide ihe anya na ya kwa ma ọtọ ọhụrụ ya na ọwa ọhụkwọta ya rụ ọhụkwa ugbu na ebiko lowa gbagharawa na elowa ihe a sị ya mee ya eme o kweta maka ya mee adanne di ya gwakwana ya kpọọ ya na fon na akwa ọ nọrọ ihe nwanne nwoke kwuru na ọ bụrụ na ọkpọ ogbughị ikpere n'ala were ntutu ya n'isi hichasịa ya shuye n'ihi na
ọ ihe ọ ga-emere ya enide ọ ga-edecide igbu ikpuru n'ala na ya ga-eme na that day na emekwala isi ebukwala wivon na ya ga-ebu natural ntutu ya ka ya ga-eji hichasịa ya shoe ya that very day were hichasịa ya ụkwụ ya zoro n'ala na ọ kọndishọn ọ ga-eji elu ma ọ wụghị ya na ọ na ihe kwuru ka ya gbagbuo onwe ya n'anya ọ banwe ọ na-agụ ya ogụchakwa ọkpọ ya nwụkwọ nza gbanyụọ fon na nwamba na m jụdelu unu na-anọ na 1 month di ya filie na ọwa egwuregwu ka a na-egwu di ya akpọọ ya sị ele ihe echere ya gwa di ya sị na ihe echere dịka gịnị na ihe dịka gịnị ka echere nakwa nwanne ya nwoke akpọle nye ya 3 months na anọ na 1 month na ọ fọrọ 2 months na o nwee ndị ka n'ụzọ 2 months so that ọ ga-akpọrọ ụmụnna ya bịa nara ihe ọ kwụrụ n'isi ya na marriage na ọgwụla na ọ otu o siri chọọ ya na ọ ga-echeta ya mana ihe nkwa ya na-ekwe ya gwụ na ọhụrụ ego ahụ ọ hụrụ gbakọli otele elu na ya ga-ada mgbeghe n'ụwa nọ na mgbeghe ga-esu ya ọnụ su ya imi na enweghị ihe ọ nwere mgbe ya bekwutere ego abata ya aka alụwakwa ha lụcha ihe enwe ka o si dị ya shifto ka ọ dịrị ya izi ego ahụ abịa o chenjizie hụtazie onwe ya hụwazie onwe ya na ụdị na enweghị ihe ya pụtara na ihe ya ga-agwa ya bụ na ọ ga-ejiri ọnụ gwuru mgbe na ọmahụchi ya na-efe na ya na nwanne ya nwe ka na-elegodi ya anya n'ụkwụ ha hụrụ ụkwụ tara ata na ha hụrụ nwaụkwụ nza na ọmahụchi ya na-efe na oche aka chere na ọ bịa nara ihe ọ kwụrụ n'isi ya na ya bịara ajụ ya je ele ihe echere ihe echere nwanne ya nwaanyị sị m jụọ unu na ebe di ya na nwaanyị ọzọ ebirile na Lagos na o chefuole achọzi ihe ọ ga-agha aka were chụla ya na m jụdelu unu na ụdịrị adanne dị otu a ya ekwesịrị ka ya ga-egbuo ya ikpere n'ụkwụ bịarịọwa ya na ivunu na igbu ikpere ahụ na m hụ na anọ kọndishọn adanne ya wetara na ya ga-ejiriri na edide ya ga-egbu ya ikpere n'ụkwụ na ya emekwala isi na ya ga-eji natural hair ya were hichaa ya ụkwụ na m jụdelu unu na ọ wụrụ ṅụ ị ga-eme ihe dị otu a na ya mere ihe ọjọọ ya ekwuru okwu ọjọọ na ya emefere emefe na ugbo na ya nọ n'ụlọ nne na nna ya na diọkpara nne na-akwadokwanụ ihe establish ya kwụnwa ya biznes ka ahụ na o mega ọfụma by God's grace na ọ bụ na ife asị na ọ ya nwa na-enyetụdụ ha ego nri emetụrụ ha emetụrụ mgbe ihe na-eshiri ya na di ike na m jụdelu unu na ọ wụrụ gị ole ihe ị ga-eme na nwamba nọ nza na ya mana enwere ihe ndị m ga-alaiki ewe na m gwachakwa ya na ya ga-alaiki ịnụ from ụmụnne na ọ wụrụ ngọdị ihe na mere ọ wụrụ nọ n'ọnọdụ a ị ga-arịọ adanne dị ṅụ ọ gịnị ka ị ga-eme ya emere ihe ọjọọ na enwe ebe esi eme nke na-arụghị mma na ụnụ taa ya ụta ụmụnne m ọhịa ọsọ mbịa gbotowara ọnụ mbịakwala mbịa gbotowara ya ọnụ ọ gụkwa agụ kọmentị ọnụ ọ ngọ ha nọ m n'ọnụ udo dịrị unu